All right, my people, happy new year again. Guess who I have with me in this car? I know you cannot really guess right until you see the person. He's a wonderful personality, somebody you would want to meet, somebody who is full of life, somebody who I love talking with, because anytime I talk with him or her, I get inspired, you know. Somebody from far away, distance far away. He's not from within. Please, ladies and gentlemen, I want you all to meet the ambassadoress, honorables. Oh my God! Sister Maggie, wow! Give her a round of applause. Hey, plus, why you? Oh my God! So right now, a lot of people have been saying that English language have dealt with us. Some people said we always frustrate English language. Wow. But today, guess what? We visited our dictionary this morning and we tried to get better. I mean, this all year. the dictionaries. All the dictionaries, both Oxford, Michael Wells, and all the learners and all the rest of them. And we concentrated on the area of phonetic and oral. Somebody say oral. Oral English. All right, today we must get it right. At least to the end of the discussion, you will never hear any wrong English, because I am under interrogational dispute. Yes, I hope I got this one. Perfect. Oh, perfect. Did I just say perfect? It's perfect. Oh, perfect. It's perfect. Well, how did you say it again? Perfect. Perfect. Observe your vowel Sound and the last consonant. That is perfect. Say it. Perfect. Buffet. It's a buffet. It's a buffet. Gini pụtara gị ebe a prophet biko enwere m anọ m ka ndị mmadụ na-ekwusi onye ọbụla bịara ebe a ada agba aka ala asọ onye ọbụla okwu ya gbokputere na tempụl ga ma ndị na-amụbeghị ha nwa ha bịa ha na nga ha na-ala ha kụchiri ụmụ na ara onye ibi dara urute ha na nga ya dọwara gị ibi kpọrọ aka ibi ma ndị bụ ọrịa mmenwu, ndị bụ ọrịa chere, ma ndị bụ ọrịa isi, ma akwụkwụ, ma ntamimo, ụmụ ururu ọrịa ndị a na-arịagasị ndị mmadụ gbasụkọ ụlọ egburu bịa nga gị kochiri ọrịa wụsa onye ahụ awụrụ nwa njọ njọ ọsọ lawa. Ozugbo nnọperele m kwubu samba, I would never be the last person to come here. Enwere somebody, a particular person na-adị ekwe m rahụ ụra. Onye nyere m nsogbu nga ọ ga-awụ onye dịle m nsogbu m kwesịrị iburu mbido oche eji aka m bigbuo ya, mana asị m agị m eji aka m ebigbuo ya ka m hapụrụ ya na ndị nsọ ka ha lụọ gbarịa. Biko achọrọ m ka ichenjere m nwoke adreesị, chịpụ ya n'ụlọ obi, kwaga ya n'ụlọ ọzọ. Nya achọrọ m adreesị ị ga-enye ugbu a ka ọ bụrụ n'ala mmụọ ebe ọ ga-awụ banye nweshi ike ishi ahụ ushi ịpụta ụwa ọzọ. Ihe mere m jiri bịa. Anụghị m na anụ arụ, anụghị m na anụ arụ. Ọgwụkwara m kpọrọ onwe m. Isi m gịnị? Asị m ka ịgbanwe ichenjere m onye ahụ adreesị. Anụghị m na anụ arụ. Emmanuel! Weketere m isi gị. Anụghị m na anụ ahụ, weketere m isi gị. Ọwụdụ m nwa chọrọ ịnwụ, asị m ka igbo. Anụghị m na anụ ahụ, weketere m isi gị. Eliza nne You are in the right place. Otua. Ugo bula juru na gari ya. Once you step your feet here, a level on me.
otu a Emmanuel otu ịma aha nwoke a ebu m ahịa n'isi ebu m ahịa Emmanuel lere m anya ebe a kpọrọ m aha nwoke a ugboro 7 n'ime nga anahụ na anụ arụ nwoye eluigwe wenu nwayọ ọchịchị obi gị ka a ga-emere gị otu a mkpa gị ibu bịa ka a ga-emere gị otu a ndị eluigwe kama ndị m na-ejere ozi si ka chọrọ ha obere ego agwa m eziokwu ị ga chọrọ ha obere ego anụmanụ n'eluigwe ekete m isi gị ego a ga-enye ha ọma arụcha ọrụ ka tupu arụmọrụ ịnọ na anụ arụ anọghị m na anụ arụ isi gị anọghị m na anụ ahụ ekete m isi gị onye amma chere m aga wetara ha obere ego ka m weta dị obere ego Emmanuel